happening live. Anom kita na Nkwezago. If you look around, you will see so many people scampering for their lives, for their dear lives. Anom na Nkwezago kita. If any kita na nde Fulani men, according to Kande Fulonanya, maneba ka ino kita. Nande Fulani men block Ruzo. Anom kita na Nkwezago by express. Emugonde bwetuta. Inaya na mboga kita onya wana magaru nso. Enworo mi kilu nso ina no kita na agbara ha egbe. Ina no kita na agba nda ha egbe. Iya kita bụ na Nkwezago ka nno. Na Nkwezago ka ino kita. Asụnọ ndị Fulani men block ụzọ. Ndị Fulani men kita block express by Nkwezago gbadabe Enugu. Ina hota na ebe a ka ino. Na ema lenu ndị na-abịa abịa ma ndị na-ana onye ọrụ na park sa park. Akwa witness ya. Akwa ya. To na akwa ifuru ya na-eme. So na si ndị mmadụ ka ha nọ. Ebe anyị nọ kịta bụ Nkwezago. Ọkwa ọrụ ka m bịa na Ezago. Alụsigokwa m ọrụ ka m naba Ọnịcha do pụta na express park moto. Asịkwa ndị Fulani o. Even some men down now. Ọkwa ihe mwute. Ọkwa Nigeria ekwuru okwu ya. Ọkwa Nigeria ekwuru okwu ya. Asị ka ndị US dị ụfọdụ ajụ na ha bịa na. Ne anyị na-anya na mgbogo ka nzu umo ya nwe obere. Ị na-anya na mgbogo onwe ha ichefe black ha yefe black na phone ma mam don nọrọ n'ofu ebe. Ị na-anya kịta na mgbogo ị na-anya na mgbogo a onwe ndị ichefe black n'ime ime onwego ndị agbagburu ebe a ịfọrọ kịta na nwe ndị ebuoro eburu. Biko ị na-enweta life a na-aga ị na-asị ya ịnweta life a si abịa onwe onye nke gị bịara Enugu gbara express na-anata zibe ozi kịta gwaba onye a na amarụ ka a si eje Hilos aka pakịrị ebe ahụ. Onwekwa Hilos white a pakịrị n'isi ebe a. Ịkrọsọ Hilos a enwere ndị yi black blọkụrụ ụzọ na mgbago ebe a. Ịghọtago? So I go on my own. Adam safe. I am very very much safe here. Mana ya ije eme video abụ ka izie ndị mmadụ na akwa na anya na ndị aka nọkwa ebe a. Ana m afụgodo ha from here ebe a m nọ now. Asị na ha buru ebu ha yiri nne. My brother anyị nụkwa ụda egbe ịpịa ntị. Ịma na ihe a na-ekwu bụ eziokwu. Yes. So ị na-anya na mgbago